Levitikọs isiokwu nke 11. Jehova wee gwa Mozis na Erọn okwu sị ha, Gwanụ ụmụ Izrel okwu sị, Ndị a bụ anụ dị ndụ unu ga-eri n'etiti anụmanụ niile nke dị n'elu ụwa. Anụ ọbụla nke ụkwụ ya wara njakpa, nke ụkwụ ya warakwara awara, nke na-atagharịkwa ọnụ n'etiti anụmanụ, nke ahụ ka unu ga-eri. Otu ọ dị, ndị a ka unu na-agaghị eri n'etiti ihe na-atagharị ọnụ ma ọ bụ n'etiti ndị ụkwụ ha wara njakpa: kamel, n'ihi na ihe na-atagharị ọnụ ka ọ bụ, ma ọ bụghị ihe ụkwụ ya wara njakpa, ihe rụrụ arụ ka ọ bụrụ unu. Koni kwa, n'ihi na ihe na-atagharị ọnụ ka ọ bụ, ma ụkwụ ya awaghị njakpa, ihe rụrụ arụ ka ọ bụrụ unu. Hee kwa, n'ihi na ihe na-atagharị ọnụ ka ọ bụ, ma ụkwụ ya awaghị njakpa, ihe rụrụ arụ ka ọ bụrụ unu. Ezi kwa, n'ihi na ihe ụkwụ ya wara njakpa, nke ụkwụ ya warakwara awara ka ọ bụ, ma ya onwe ya adịghị atagharị ọnụ, ihe rụrụ arụ ka ọ bụrụ unu. Unu erila ihe sitere n'anụ ha, unu emetụkwala ozu ha aka, ihe rụrụ arụ ka ha bụrụ unu. Ndị a ka unu ga-eri n'etiti ihe niile nke dị na mmiri: ihe ọbụla nke nwere ntu na akpịrịkpa n'ime mmiri, n'oké osimiri niile na n'osimiri niile, ha ka unu ga-eri. Ma ihe ọbụla nke na-enweghị ntu na akpịrịkpa n'oké osimiri niile na n'osimiri niile, site n'ihe niile na-enupụta na mmiri, sitekwa n'anụ niile ọbụla nwere mkpụrụ obi dị ndụ nke dị n'ime mmiri, ihe arụ ka ha bụrụ unu. Ihe arụ ka ha ga-abụkwara unu. Unu erila ihe sitere n'anụ ha, unu ga-agụkwa ozu ha n'ihe arụ. Ihe ọbụla nke na-enweghị ntu na akpịrịkpa n'ime mmiri, ihe arụ ka ọ bụrụ unu. Ndị a ka unu ga-agụkwa n'ihe arụ n'etiti anụ ufe, agaghị eri ha, ihe arụ ka ha bụ: ugo, na ego agwọ, na ugo azụ, na ndagbu, na agụ nkwọ dị iche iche, ugolọma ọbụla dị iche iche, na enyi nnụnụ, na egbe abalị, na nnụnụ oké osimiri, na egbe dị iche iche, na ọkwụkwụ nta na kọmọrant, na ọkwụkwụ oku, na ọkwụkwụ nwere mpi, na okwolo, na udele, na ụgbala, na ụtụ dị iche iche, na hoopoe, na ụsụ. Anụ ufe ọbụla nke na-enupụta enupụta, nke na-eje ije n'ụkwụ anọ, ihe arụ ka ọ bụrụ unu. Ma otu ọ dị, ndị a ka unu ga-eri n'etiti anụ ufe niile na-enupụta enupụta, nke na-eje ije n'ụkwụ anọ, nke nwere ogwe ụkwụ n'elu ụkwụ ala ha, iji na-akwụ ntu n'elu ala. Ndị a ka unu ga-eri n'etiti ha: igurube dị iche iche, na akpankwụ dị iche iche, na mbụzụ dị iche iche, na ọgụgụ dị iche iche. Ma anụ ufe ọbụla nke na-enupụta enupụta, nke nwere ụkwụ anọ, ihe arụ ka ọ bụrụ unu. N'ihi ihe ndị a ka unu ga-eme onwe unu ndị rụrụ arụ. Onye ọbụla nke na-emetụ ozu ha aka ga-arụ arụ ruo anyasị. Onye ọbụla nke na-ebu ihe sitere n'ozu ha ga-asụ uwe ya, ọ ga-arụkwa arụ ruo anyasị. Anụmanụ ọbụla nke bụ ihe ụkwụ ya wara njakpa, ma ọ bụghị ihe ụkwụ ya warara awara, ọ bụghịkwa ihe na-atagharị ọnụ, Ihe rụrụ arụ ka ha bụrụ unu. Onye ọbụla nke na-emetụ ha aka ga-arụ arụ. Ihe ọbụla kwa nke na-eje ije n'ọbụ aka ya n'etiti anụ niile dị ndụ nke na-eje ije n'ụkwụ anọ, ihe rụrụ arụ ka ha bụrụ unu. Onye ọbụla nke na-emetụ ozu ha aka ga-arụ arụ ruo anyasị. Onye na-ebu ozu ha ga-asụ uwe ya, ọ ga-arụkwa arụ ruo anyasị. Ihe rụrụ arụ ka ha bụrụ unu. Ndị a bụkwara unu ihe rụrụ arụ n'etiti ihe na-enupụta enupụta nke na-enupụta n'elu ụwa: weasel, na oke, na agụiyi dị iche iche, na ọba mmiri, na ngwere awụ, na ngwere, na ngwere uzuzu, na ogwumagana. Ndị a bụrụ unu ihe rụrụ arụ n'etiti ihe niile na-enupụta enupụta. Onye ọbụla nke na-emetụ ha aka mgbe ha nwụrụ anwụ ga-arụ arụ ruo anyasị. Ihe ọbụla nke otu n'ime ha ga-adakwasị mgbe ha nwụrụ, ọ ga-arụkwa arụ, ma ọ bụ ihe osisi ọbụla, ma ọ bụ uwe, ma ọ bụ akpụkpọ, ma ọ bụ akpa, ihe ọbụla nke eji ya eje ozi ọbụla, a ga-etinye ya na mmiri, ọ ga-arụkwa arụ ruo anyasị, o wee dị ọcha. Ihe aja ọbụla nke otu n'ime ha ga-adaba n'ime ya, ihe ọbụla nke dị n'ime ya ga-arụ arụ, ihe aja ahụ ka unu ga-etiwakwa. N'ime ihe oriri niile nke a na-eri, nke ahụ nke mmiri dị otu a ga-abịakwasị ga-arụ arụ. Ihe ọṅụṅụ niile nke a na-aṅụ n'ime ihe ọbụla dị otu a ga-arụkwa arụ. Ihe ọbụla nke ihe si n'ozu ha ga-adakwasị ga-arụkwa arụ, ma ọ bụ ite ọkụ ma ọ bụ ekwu, a ga-akwatu ya. Ihe rụrụ arụ ka ha bụ, ihe rụrụ arụ ka ha ga-abụkwara unu. Ma otu ọ dị, isi iyi ma ọ bụ olulu mmiri bụ nchịkọta mmiri ga-adị ọcha, ma onye na-emetụ ozu ha aka ga-arụ arụ. Ma mgbe ihe nke si n'ozu ha ga-adakwasị mkpụrụ ọghịgha ọbụla nke a na-agha agha, ihe dị ọcha ka ọ bụ. Ma mgbe a ga-etinye mmiri n'elu mkpụrụ ọghịgha, ma ihe si n'ozu ha adakwasị ya, ihe rụrụ arụ ka ọ bụrụ unu. Ọzọ, mgbe otu n'ime anụmanụ nke bụrụ unu ihe oriri ga-anwụ, onye na-emetụ ozu ya aka ga-arụ arụ ruo anyasị. Onye na-eri ụfọdụ n'ime ozu ya ga-asụ uwe ya, rụkwa arụ ruo anyasị. Onye ahụ nke na-ebu ozu ya ga-asụkwa uwe ya, rụkwa arụ ruo anyasị. Ọzọ, ihe ọbụla nke na-enupụta enupụta nke na-enupụta n'elu ụwa, ihe arụ ka ọ bụ, agaghị eri ya. Ihe ọbụla nke na-eje ije n'afọ ya, na ihe ọbụla nke na-eje ije n'ụkwụ anọ, ma ọ bụ ihe ọbụla nwere ọtụtụ ụkwụ, ọbụna ihe niile na-enupụta enupụta nke na-enupụta n'elu ụwa, unu erila ha, n'ihi na ihe rụrụ arụ ka ha bụ. Unu ejila ihe nnupụta ọbụla nke na-enupụta enupụta mee onwe unu ka unu bụrụ ihe arụ, unu ejikwala ha merụọ onwe unu, e wee were ha merụọ unu. N'ihi na mụ onwe m bụ Jehova Chineke unu, unu ga-edokwa onwe unu nsọ, wee dị nsọ, n'ihi na nsọ ka mụ onwe m dị. Unu ejikwala ihe nnupụta ọbụla nke na-akpụ akpụ n'elu ụwa merụọ onwe unu. N'ihi na mụ onwe m bụ Jehova nke na-eme ka unu si n'ala Ijipt rigopụta ịbụrụ unu Chineke, unu ga-adịkwa nsọ, n'ihi na nsọ ka mụ onwe m dị. Nke a bụ iwu nke anụmanụ na nke anụ ufe na nke anụ niile ọbụla nwere mkpụrụ obi dị ndụ nke na-akpụ akpụ n'ime mmiri na nke anụ ọbụla na-enupụta enupụta n'elu ụwa, ka e wee kpaa oke n'etiti ihe rụrụ arụ na ihe dị ọcha, na n'etiti anụ dị ndụ a na-eri eri na anụ dị ndụ a na-adịghị eri eri.